Okay, ụmụ ibe ka anyị bidozie nụ nke ọrụ ubi onye anyị bịara anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo dịka anyị si ekwu and enwekwana ihe ọzọ anyị bịara bụ ka anyị dozie ọdịnala anyị. Ndozi ọdịnala Igbo bụ Igbo heritage. Gịnị bụ Igbo heritage? Igbo heritage bụ gịnị? Inheritance. Heritage means inheritance. Ihe mere inherit from your parents or from your ancestors. If Igbo heritage, inheritance, which is media. Gịnị bụ media? Media bụ ịka ụka. Gịnị bụ ịka ụka? Ịka ụka bụ ihe anwụ na-eme in the morning. Ọ na-aka ụka because ọ na-agwa ụnụ onye ọ bụ, ihe ọ na-ebe, ihe ọ bụ. Ndị Igbo na-akpọ ndị mbụ. Ndị mbụ, gịnị bụ ndị mbụ? Ndị mbụ moto ga-ebuga aga. Moto ga-ebuga aga. Ndị mbụ bụ ndị mbụ ga-ebuga. Ọ bụrụ na amụọ gị, o nwere ihe a na-eme mgbe ndị ochie a sị na a ga-eje na nke dibịa gbaa afa o wee mara ụgbọ ga-ebuga aga. Then ihe ọ dibịa securities everyone's dibịa ga-ebuga ihe dibịa a nidiri ịgwa gị bụ ụgbọ ga-ebuga aga. A na-akpọ n'oyibo, a na-akpọ energy. Ịghọtago? N'oyibo a na-akpọ ya energy. Ọ bụ ihe dibịa ha kwesịrị ịgwa gị ndị mbụ, because ndị mbụ bụ ndị mbụ, ndị mbụ bụ ndị mbụ, ndị ga-ebuga aga, which is ndị Igbo na-akpọ angels. But now this dibịa ka anyị kwuo na ihe ọ pụtara na normal uwe anyị ka ọ gara ịbụ distraction. So ị gaa na nke dibịa ahụ, ọ bịa cheki mgbe a mụrụ gị. And ịma na African weather na European weather abụrụ ofu. Position of Africa by 7 o'clock in the morning na position of Europe by 7 o'clock in the morning abụrụ ofu. But these people of today now, they will go to Google and Google zodiac and astrology. Asịba ndị be anyị kedu ihe wụ your sign be anyị mgbe a mụrụ gị, they will go to Google and talk nonsense. Why? Because actually make money. They want money making machine. Chefuzie na these things have to do, number one, the spam mụrụ gị bụ the information. Ya bụ nne na nna mụrụ gị. Ịghọtago? Nne gị na nna gị, because nna gị wetara spam, nne gị weta akwa, ha mix ha na-abụ wee kpụọ gị. So kpụsịa gị, then o nwere ihe a na-akpọ mindset, which is the history of your own spirit not on air. Mgbe ahụ ọ rụsịrị the body ahụ, because ọ complete, once ị rụsịrị complete ụlọ, mmadụ ga-akwaba n'ime gabiri. So mgbe ahụ eji that your information of that your parents wee kpụọ that thing, your spirit will incarnate to go and serve their own, or servant ka na-akpọ ya, their own. Then a sị na eji wee sị na ofu nne na-amụ bụ ofu Chineke. So the body bụ that moto ga-ebu gị, the spirit bụ gị nwa, mana moto ga-ebu gị bụ that body a na-ekwu. Ọwụ na mpụ ụnụ enweghị any information na his spam na ịba na moto ndị ori, moto mpụ na aha ọkwa ọgba tum-tum, spirit ga-aha ruo ebe a ọgụnya. Kee ka isi wee baa n'akụkọ, ọkwa nna amụta nwa amụta ibe ya, nna amụta nwa amụta ibe. It's just like car and a gear. Mpụ ụnụ mụrụ gị, ịmụta nwa ga-amụta nwa. Ọ kwakọsa ike, o nwere ike ọrụkwa gị nwa aha mgbe ndị ochie mụkwara mpụ na aha bịa mụkwa gị, ụnụ na-agbakwa cycle because all growth ka a na-ekwu, all development ka a na-ekwu. Ịghọtago? Oh, because of na ụnụ dị ịtọ, ụmụ nwanne gị ji 10 years wee tọ gị, your spirit might be older than that your brother. So but ihe ndị be anyị na-amaghịzi bụ na this their life ha na-elive nwere two side of it. That motor aha ga-ebu gị and that your spirit, two of them, which is the energy body. Ihe a bụ ihe dibịa kwesịrị ịgwa nwatakịrị ahụ a mụrụ, ewee bụzie bịa baa ya afa, wee sị na afa abara nwa otu aha ka omume ya dị.
ọ marachazie disi destiny ya now agazie ihe a na-akpọzi na ịgba afa wee mezie ya afa, because all from that energy ka a ga-esi enweta the frequency which is a degree ọnọ ke degree weather nọ ke weather degree that time ke the degree the onye agha bịara ụwa ke degree ye ke weather degree. Ọwụ na amụrụ onye agha na so date, then i check the degree ke ihe dati. Ọwụ na for example eke ke degree of eke, gịnị bụ eke? Ọwụrụ maka ihe dị na Google, ọwụ maka ihe nwa bekee kwuru. Kedu ihe ndị Igbo si bụ eke? Kedu ihe o representri? Ke degree, because eke nwere degree, Orie nwere degree, Afọ nwere degree, Nkwọ nwere degree. I times here by 3 onye gị 12. Ichukwu ụta calculate isi ala, ikpere ala, iru ala, iru obi, iru agwụnsị. All these things nwere degree from A to Z. And if you calculate all of them together, onye gị 360 degree. Divide that 360 by 12, onye gị 30, 60. Otu ahụ esi wegoro ya na-eji. So now, ọwụ na dibịa ha amaghị this thing, there is no need. This thing does not have anything to do with black magic or not magic. This is work of the dibia. Because here mere ebe simple analysis. So that the same dibia get use the same methodology in a hospital, in psychology, in therapy. Because on a go about problem and problem solving. So, but ihe ndị be anyị na-emezi today gosiri na anyị amaghị ebe anyị na-eje, anyị amakwana ebe anyị si abịa. That is why ndị mmadụ jụrụ na village a na-azọ echenji afa taa, echenji afa echi, nwanne echi echenji afa, everyday ga na-echenji afa village ha. Ndị so na-echenji, ndị village na-echenji, simple because na onye amaghị ebe o si abịa ma ebe ọ na-eje. So Igbo bụ ụgbọ ga-ebu gị is identity. Igbo is talking about identity. Identity onye ka ọ bụ identity of that divine will. Anyanwụ is akara aka. Anyanwụ direction. If you fail to follow anyanwụ, you will lost because anyanwụ ife. Because enwere anwụ nwa anyanwụ, ị naghị afụ anwụ anya. Anwụ bụ invisible. Anwụ you can never see it. Ihe ga-afụ bụ anya ya. And anya ya bụ driver. Ainya moto inya, anya inya driver, which is every gravity movement. It's not in your village, man. If things are not going fine, look at the sun there. That is the source of your not going fine, because every of your mitochondrial DNA is in anyanwụ, and as above, so below. God now. So you may keep going the back door. Ala ga-ejide here. Anyanwụ ga-ejide gị n'ụtụtụ, ala ejide gị n'abalị. So if you fail to follow them, these two mothers, this father and mother, your star will be ruined. That is why you see our people today, celebrity with their happiness. Your soulmate on Facebook, na Google, na this YouTube, na Bugari every day. No. Then okay, he have happiness. You may happiness, you have to go, because life is a lonely place, whether you like it or not. So you must feed your inner self, subconscious mind, preconscious mind, unconscious mind. You must feed them with these informations we give you for you to be a happy person and have joy. If not, you will be empty forever and ever. You end up on drug. So, Igbo heritage. That's why you see them, everybody is shouting Igbo heritage, Igbo heritage, Igbo this, Igbo that, Igbo this, Igbo that. Simple because they lack understanding of Igbo. So you get more about Igbo heritage without talking about Ezi Omume is impossible. Because Ezi Omume is Ezi Omume Ugbo. That is your body, Anna. No matter, also gonna about 5 degree, also gonna about 10, also gonna about 3. It's in Ezi Omume there. As an Ebo also don't. Only life get medieval or Jekuru onye moti na about 200. Where my go nuku, where manyonya, onya uba at a follow. Once each is home. So
or what about to speedometer of your car? No direction ka na-ekwu maka ya. That's no onye uji onye osoro onye ije ga-eru. Onye ọbụla gbara odibo ọ ga-eduru edu ka abụrụ. So don't tie yourself in lower vibration. Tie yourself in a higher vibration. Whether be the dull, may the slow. Nwanne je soro onye afọ okwu onye ga-anya ọgbọ abụ. You got to go. That is most important thing. So onye ọbụla bụ onye ndozi ọdịnala enwekwere nwanne gị ọbụla ịma isi ọgọ jekwe gbaa afa ka ọ mara nke a mara nka gwa ya si ya nwoke m jee kuru mmiri saa ihu gọtagosara onwe gị ihu bikọsụ iri ekwu ụzọ bikọsụ mma na ọbụghị destiny ka ya agbagide. Your inheritance bụ ihe mere inherit in life. Heritage abụrụ about ihe apịrị apị or no what you because ịrụsị ọrụ akwụọ gị ụgwọ ọnwa ịkwụ gị ụgwọ ọnwa o pension whether ma ịrụsịrị akwụọ gị na month ma retire akwụọ gị pension for time benefit ha niile wụ gịnị inheritance. Ịghọtago? So number one, onye ọbụla bụ onye ndozi ọdịnala mara amara na ma whether good or bad you must inherit mkpụrụ ọbụla ịkụ. Nsogbu adịghị. Enwere ike ọwụ na mkpụrụ ịkụrụ mgbe ndị ochie ịma ha you don't know how you get where you are today. Nsogbu adịghị. But ọwụ ha dị capable of changing that your way better. That means nwanne ị ga-abụ. Then bido n'isi all those things because first of all the mind, the perception, they create reality. If you live in fear in life, one thing first, all those things are perception, and perceptions create reality. One of you can tell Facebook, go into Facebook about ango na agba agba. Ofu onye si na ihe aba ango, onye nke ọzọ na-afụ danger, onye nke ọzọ na-afụ ango. Mana ango bụ ihe aha, mana onye nke ọzọ aha fụ danger for that same thing na-asị arụsị. Arụsị na-eme nke ọ na-egbu mmadụ na nka. Ọ gba ango aha ka onye nke ọzọ, ọ kwadịsị arụsị nke onye nke afọ si na ango. Ango na-anyụ mmanụ ango. Mana enwere onye fụrụ ya sị ọ danger. Ịghọtago? So first of all, chịkọrọ all those things ịmana before na Igbo because onweghị ihe a gwara anyị about Igbo dị mma. No one, nothing. No one single thing. So it's not easy. You don't deceive yourself. Bido n'isi, you got to go bido start afresh. Then anyị ga na heritage. Anyị kwụsị about heritage. Then anyị agazie na ntaka wee bido na practical step wee move. Now this heritage a na-ekwu okwu ewu your own personal inheritance. Inherit from the bloodline of your parents. This bloodline be here your body. You cannot deal with that. That's why in the mother guys say, "Oma hebi NMS." Okay, na nke dibia nka. Enweghị onye na-aga n'iru na village anyị. Enweghị ụmụnna ya na-aga n'iru. Oh, inheritance ka na-akpọ. A ga-asị gị ụmụnne, ndị ancestor gị, ndị mpa gị, ndị mpa unu mere arụ nke nwa nwanne atụrụ anaghị akpata akpa n'afọ ewu. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-ahụ. Life a na-enweghị grudge. All human being nwere grudge. Mkpụrụ ọgwụ na ekuru ka ị ga-ahụ. As long as ị matara na ị mere mistake yesterday and change your way today, the way we change. Life enweghị grudge. Mgbọsọ ọ bụ na ị gbanwere iche ịtụkwara gia iwu anya moto ịfụ ya. Moto dị ka life. Once ị change the gear will change. You got to go. Change ha na gear change. Gear achọghị ịma mba iti ha na gear 1 ọ banye iti gear 2 ọ banye. That is life. Ozi mmadụ na-eji aka ama onwe ihe ọ bụla na-eme mmadụ n'ụwa ọnwụ gị ji aka ga-eme ya. Akwụkwọ m ndebe anya onye chọọ ya kpuchie anya ya ikpuchie anya gị efu ihe m na-agwa gị onweghị onye na-ebe ọ gị na otu anyị si fụ okeke ka okeke si wee fụ onye ọbụla na-afụ ibe ya. Onweghị onye nwere ofu anya wee na-afụ onye ọbụla ịfụrụ na-afụ gị, onye ọbụla ịfụrụ na-afụ gị, onye ọbụla ịfụrụ na-afụ gị. That's it. Nothing more than else. So ọ bụrụ na deal with this first ndị mbụ you must use angel to project this your first engine so that ị gaghị achụba mmadụ onye na nke ya because onye ọbụla ọgaranya uche bụ akpa onye ọbụla nya nke ya. Uche bụ akpa onye ọbụla nya nke ya. Ọgaranya onye ọbụla nya nke ya. So anwa na anwa je nyara moto mmadụ
ndị be anyị gwara gị erikwana nri na be mmadụ. Ịghọtago? So number one, were angel wee program this your moto. Dibia, ị gaa na nke dibia, because all forecast. Dibia means forecast. All that dibia normally ihe o kwesịrị ime to forecast kedu ihe ga-aga ahịa, because ịwụ ngwa ahịa. It's just like a business consultant. Ijekwuru dibia business consultant isi ya dere gị business plan. Ọ ihe dibia ha kwesịrị idere gị as a business plan. Ihe ọ ga-edere gị ezi omume, because without ezi omume ị ga-esi aga were inweghị ezigbo ewu na inweghị ezigbo goods na ijere na nke somebody na-eme advertise adama business market ije nye ngwa ahịa rụrụ arụ. O ga-esi aga wee marketiri gị ngwa ahịa rụrụ arụ. Ọ ga-asị gị nwoke m isi ngwa ahịa ọ dịghị marketable. You got to go. So number one, go the dibia no onwe, what the dibia should be is a marketer. Ọ ihe o kwesịrị ime. Mgbe ahụ ị bịara na nke polish gị just ijecha ka ije na car wash. Dibia just like car wash. Ije wash ya your car. Iru ebe ahụ ọ sasị ya moto gị mmiri na-acha nacha. Ọ ijeze na nke dibia ebe a na-asa moto mmiri, ije ebe ahụ were moto gị tee ya pọte ma ọ je na nke dry cleaner. Just like dry cleaner. Ijesa akwa mmiri ebe ichere akwa gị ọwụ na akwa gị pọtọpọtọ juru ya n'ahụ. That is pọtọpọtọ ị ga-eji akwa ahụ je ebe ahụ again. Ị ga-asị ya nwoke m look at akwa nchitara gị ka ị sara mmiri rekọd. Ị gaghị achịzi akwa ahụ je ebe ahụ again. Ịghọtago? So number one, the market ha adịghị mma. Ịghọtago? Because ha aghọtaghọ the position ha nọ. Ịghọtago? Because ọ bụrụ na ọsụsụ ya dị akwa ọ gbaa ya afa ọ press ya. Ịghọtago? Ịgba afa ị press ya bụ gịnị? Ịba ya afa. Ọ desia ya ọ na-acha nwanne iri broketi aha ga occasion. Ozugbo ị na-eti isi ozugbo ịchụzi aja agba perfume. Ịgbata perfume aha bata ozugbo asa eburu gị. Ịghọtago? Because ịsụrụ akwa gị mmiri, dibia sụrụ ya mmiri, agba ya starch, agba afa press ya ọ na-acha na ịchụ aja agba ya perfume. Ịghọtago? Nwanne iti isi ụmụasa achụrụ gị na-eje asa onye bụ nsị n'ike ka iji na-eso. Ịghọtago? So ọ bụrụ na ibu nsị n'ike, ọ bụrụ na ibu nsị n'ike atụbe gị. Mana ọ bụrụ na ibughị nsị n'ike nwanne na ihe ị na-esiwe isi ọma, ezigbo ihe esobe gị. Mana iburu nsị n'ike nwanne ha iti isi ebe ahụ ụmụasa awa onye ọbụla iwụrọkwara asa boys agbara gị ọsọ asị na look at okoko nka iru ewu. Ịghọtago? So number one go ị ga-design yourself marketable. Ndị mbụ number one, ọ moto ga-ebu gị aga must be marketable. That is energy. Ịghọtago? Followed by frequency. Ịgba afa of frequency. Then followed by ịchụ aja, which is vibration. All perfume ahụ iji esi isi ọma ahụ with the vibration. Without that isi ọma ahụ perfume ahụ ị na-esi nwanne you will lower vibration. All higher vibration bụ isi ọma ya bụ ndị sent. Ịghọtago? Before ekwubechi okwu dị ala, which is ndị ichie, ọ ya bụ GPS. Ihe ngoro ebe a na map, which is dibia, forecast, which is the map, followed by ịgba afa, which is the frequency a na-akpọ compass. Nwanne bịa gafere come and pass. Ịghọtago? Because aba anaghị afa inwe ya n'afa. Ọrụzie ebe ahụ asị gị weta ID card na port of entrance. ID card iji ID card asị gị pass ya. Ndị Igbo na-akpọ ya ndị ọkpụ. Ndị ọkpụ na-eche gị ebe ahụ. Ọ bụrụ na iti isi imeghị ọfụma ndị ọkpụ agwọ gị ebe. Ịghọtago? Mana ọ bụrụ na ị gafere imetizie ndị egede ebe a na-achụ aja, ndị egede asị gị nekwe ụzọ a ga-esi. Ịghọtago? Ọ bụrụ na ọ bụghị ya nwanne ịgafee ndị ọkpụ ekpe gị ikpe, ndị egede atụọ gị nga. Ịghọtago? Because ekpesia gị ikpe atụọ gị nga, ịbazie na akụkọ ịchụgbazie nwa ọkụkọ asị na nwa ọkụkọ nwa ada. Ịga na isi ebe a gbụpụta ịga na Germany rie adụrụ orughị uru gị. Isi Germany pụta jee Swiss after ka ịkụja 10 years na Germany orisi adụrụ ije Swiss rie adụrụ again. Ị ga-ahụ papa mmadụ dị 70 years o jeri adụrụ nke ịtọ na Swiss. Ozikwa Swiss again pụta garie adụrụ again na ke ha na-akpọ ya na Norway. Ozi na Norway pụta ga Denmark garie adụrụ. Otu ahụ ga-esi eme vidio before mara ihe na-eme o ruo 100 years. Ịghọtago? And Europe nwanne ejechabeghị eje aka just come ọzọ gị chara just come. This thing, all this problem located in ndị mbụ asị na mmiri si n'isi gbarụọ. So before you go about heritage without these 4 principles, ezi omume,
ezunori agbana amuga ifunanya okwa the same thing kwuru ebe because your business must be ezigbo omume, which is goodness, to project what you brought to market. Afa give your name. Don't take another person's name. Be content with what you have. Because frequency is worry. Frequency all name about that. I said ekobe na bage baka ge na nahi. Kuwa bage baka ge rura fage. Take the name. Agora fanyere. Na afa bara nwa otu aha ka ume yede. Ịga ka kura bage baka ge na nahi nwanne nwa na ogba. Ije ta oso je debere ndoke. Ịtagbu onwe gị n'afọ. Ịghọtago? So agbana ama ụgha ịchụ aja agbana ama ụgha. Nwanne ụgha bụ ihe na-agha agha ụwa na-agha agha ụwa bụ abịa. Ichekweta pecha na-achụ ndị niile fụrụ bụ kiringwo. A sị na kiringwo adịghị ejere abalị ozi. Ịghọtago? Kiringwo anaghị ejere abalị ozi. Ihe niile ị na-achụgharị agwara m ndị be anyị sị ha. Celebrity bụ culture. Culture bụ star because enwere ihe na-akpọ tradition, which is the sun. Our tradition, everybody on this earth. Tradition simple means the sun. Religion simple means the moon. And the culture means star, nothing more, nothing else. Every other thing in life is fallacy, and upon fallacy is lies and deceit. So this religion, science is the study of tradition, culture, and religion because it's a knowledge. You got to go nothing more and nothing else. So all and the you can even happen easy for virus. All those things computer can only work with one system. Phone can only work with one system. Once it two systems or crash. So here now we got it today on Facebook. Culture for your culture. Music for culture. Every art is culture. So in a tier, but in a project about your culture. Then what are you doing? You got to go. So number one, you go this heritage. You go first and imagine them where banaka. I don't want to repeat. You go your heritage. You go your identity, who you are. You go degree, your speedometer in Aba. Moral vibration in on there. Then before you was a GPS would diffuse energy, frequency, vibration, then you fuse. Manobu need you energy na bu nkegi. Jide frequency na bu nkegi. Jide vibration na bu nkegi. You can have fuse because fuse ba karaka. You cannot fuse because and when you open na nwere ọkụ before you tobagwa anyị ime ị ga-akwụnye fuse. Before you gbanye radio ị ga-akwụnye fuse. Before you gbanye phone ị ga-akwụnye godi battery na ọkụ fuse. Before you start your motor ị ga-akwụnye fuse. Before ọkụ nke ime mmụọ amụnye ị ga-akwụnye godi fuse. If you are not involved, you cannot evolve. If you are not involved, you cannot evolve. It's impossible. So first of all, I got need simply say, kedu energy bugiaka, your inheritance. Kedi moto email inherit, ke moto ibanya, or moto ndori. As it gets nori, ibra moto ndori, so board. You got to go. So actually, can then do your in a world master of knowledge. Nobody live forever. I cannot live here forever. You got to go. None of us will live forever. So first of all, you go to see. That's why I give this information. I don't care. Actually, can they academically have these informations? Man, our youth, our students, our school, our children, the condition of this our children, there is no future one. Maybe Maggie. Because basically life does not condone nonsense. Life is naturally Sharia law. It doesn't so it's up to you to guide your own children. You cannot. Papa na village does not know anything. Oputa ohuna osena afayabo umu ekwensu ochenje ye. Ejugodi nke ikuru na isi umu ekwensu adịghị mma no umu nke adị mma umu obasi. Okay, gịnị bụ obasi? Ọmahakwa. Ọmaha na o nwere ike obasi ọbansi. Ọmakwa ha ma ọbansi ka ọ. So isi na umu ekwensu banye na ọbansi. Ke nke ka mma ọnwụ ekwensu ka mma ka ọnwụ ọbansi ka mma na panti ya.
So that is ihe ndị be anyị na-eme today. Onye abara agwụ o chenjie to John Benson. Enwere ike John Benson na agwụ ka John Benson mma. He don't know because no English. But one thing ha na-ekwuzi okwu ha amaghị bụ na name dị iche from property. The land is somebody's property. If you change the name, you are dealing with the Holy Spirit, because the land is mmadụ nwe ya. A na-enwe obodo adịghị obodo. I change that name, ndị ahụ egbuo gị. Onye ọbụla chenjiri afa name n'Igbo, that is that land. Ha ga-egbu gị. Those land dị n'ebe ahụ, kwewo that land ahụ. Onye ọbụla jega were afa land ahụ chenjie. Ndị ahụ ji kparị aka, ha gwuo ya. That generation ị ga-afụ na enweghị ga-egbu ya. Gatra ya ndị niile aha mere those things, ma ndị siri ụmụ Chukwu. Go there. Because it's somebody's property. Don't fuck with somebody's property. You don't dare do that. If you want land, go and buy land. Give your own name. Live there. That is why there is freedom. Since why? Because Igbo is already somebody's identity and property. That is why it never worked. And it can never work. Because it's somebody's property. Because life is a spirit. This spirit live in higher dimension and then created that land with this higher dimension. You cannot square a cycle. You can't. For you to fuse in that land, you must follow that the same frequency, energy, and vibration had it created for you to be adapted and accepted in that land. If not, you can't. That is nature. The guy will only have 200 meters. Only na to basketball nwere ike ọ na-ewe 200 kg na height ya 20 to 250 height. Isi agaga ba na Volkswagen. O nwere ọ gaghị aba na Volkswagen na because height ya and weight ya karịa ya. You got to go. So I get butere that zone truck ga-ebu ya. Ala Igbo is like this. It's a divine will. Use divinity to create it. So no matter what them, that's why in that land you see it in that land. Yeah, you get enough put these people just like in the there is nobody suffering there. Only thing name na Igbo one thing. You cannot square a cycle. This land is under this frequency. Is a meridian. So meridian the chief priest, chief of the chief. You got to go. Ama, D, and the Oha. The unknown, the known, and the people. So, house of prince, na DJ. You got to go. You got a house, you got any palace, royal palace. You got for them with a case royal. So, Igbo, a royal family. You make that is why in Sicily, you are just fooling yourself and killing yourself, and this cycling will continue. After you finish, your children will come and do and go. This land will be here. Is it better? You change the noge. So mwagi and one because all we here na mimesi mwagi be the opposite. You gotta go. The one Igbo is better. But if you want to change a name, not even Nigeria can change Igbo land name. Not even America, not even the British. They had a because the land, the hammer, this all of them, the vibration in that place is so high. So if you have you got help him with so he got untimely death, sickness, poverty, destruction. If you want Igbo land to become better than Japan tomorrow, go to those villages where he am baron. Akwụkwọ a na-akpọ ntọala Igbo ama igwe ụmụnna lekwenụ ya the whole village niile ka anya ha akwụkwọ 5 years ọwụ Igbo land awụhụ a first running economy on earth ngwụ na okwuchie ebezikwara ego 5 good years ọwụ na Igbo land awụhụ a place where market everybody would like to go to Igbo land to invest his money 5 good years only. Again, don't believe it. But these people will not take this thing, but they will still cry. And they call everybody to come and help them. That everybody.
Alpha the Jeta, joke. In paradise, there is no evil. You gotta go. What paradise means? Paradise means a place of rest, a place of calm, joy, and happiness. That is Igbo land, Igbo Savior. Those already been purified. Man made it perfect. This thing happened 20,000 good years ago. Man made it perfect. But today they made you to believe that now it's impossible to make man perfect. They make you believe that it's impossible to make man perfect, and you believe it. So you want to wander in evil and darkness. Eh? So you want to wander in destruction and evil. So which one is better? Which one is goodness or evil? So it's impossible to have a goodness in our society. That if that is the case, the land they should open and swallow all of them, because there is no need for you to live with one eye open. You can live with one eye open. It makes no sense. Sleep without every day. No, you cannot go outside and even make sure that nega bata. Yeah? Nega pop, you did so nega bata mega habata. You gonna uzo for one nega okay. God and uzo. I here. You may keep room here. You cannot carry your brother and sister uzo because you're afraid. You don't know what will happen. Or we here be choose. So when we choose, then we have to rethink. Every night, man, change a governor. New governor comes in. Tomorrow, Obruko de Awon. Abani, they change a new governor. Obruko de Awon. So now, Onyo Opuna Bonyan does your must guard this process. Heritage, inheritance. Can you hear your inheritance? Can you inherit the energy? You may inherit your mind, your body, your spirit, and your soul. Oh, young grabber. Ndembo, the mind. Ndiobo, the body. Ndiegede, the spirit. Ndichie, the soul. Energy, frequency, vibration, and a fuse. So without this thing, you know, even you understand, you are wasting your time. Because for you to evolve, if you want to tap into this frequency of the ancestors, you must be involved. If you are not involved, you cannot evolve. Because it's a whichever you gotta go. Nonso can help you, but you must help yourself. Help yourself. You don't just come and listen to what Nonso said. After you go, you do no. Attention is the key. If you are not in your home thinking about what we said, then you are wasting your time. After you go, you talk, you go and do your own thing, you are wasting your time, not me. So you must pay attention. With time, we will bring context, an objective, an object for you to run that your mental mind. That time, because I clean inside the house, so I get some script to make and teach you how to grow this mind. And it grow, you grow. But you sack of flower. You water the flower and grow it. It's possible. If we try it, it work. You will also do it to work. If you die, the information saved in your mind. So your children will tap the same information, keep on growing it. Also, but only in your brain, your children will not see any brain to hang on. They will be wanderers on earth, even worse than you. You got to go. So the heritage and here, as I said, happen with you and leave all those things. You got to go. Dibia, the name remains until the Dibia not at the level of higher self when they create Dibia. Come. You will know. You will know. Each waja has nothing to do with animal. Nothing. Nothing about animal. Nothing is about the vibration. Here, Anoman with a certain vibration on here. So, because every human being with animal nature, because you first of all come from tree, nature of tree, which is air. Because once you put from a pia, you kurume, once you kurume,
the system in your body changes automatically. Then adapt to, because the body must adapt the atmosphere. The body must adapt the atmosphere. So the body changes, the yeast enter the body and possess the body, make the body to adapt the system on the environment on the. So when your environment, the evil, that child has been possessed by evil spirit. Just as born, because on vibration. So when any counter energy will counter or those only antivirus. So virus will get at the child, it just may invade. So from that place, man, the only delay because of yeast. Okay, we ginger, or is it that spirit ginger when I say on Jackero? On Jackero, what gave me agitate when we keep move Zakaya. Or that enjoy Kero what may move back, or move Zaka, move back, or we keep an animal net. Got to go, or but an animal net from that tree of animal now back in Ojo. So all those things Ghana say see from there, come out, but from there. You got to go. But you have to see from that place. But I want to give Bore no wrong. All this thing, this level can when I put that first one, preconscious mind. Here before but subconscious mind, which is animal nature, or but unconscious mind, which is a monkey. Before a person a conscious mind, which is mad. Got to go. So this level you must pass them. If not, one. He get fuse, we fuse way, but as a motor, he got go the process of energy, frequency, vibration, but as a motor. But then on the chair, Buzigi, Turuzi, Durani Naga, and Joko Duruani Naga, and ye bosses in Am, Poloma, Duruani Naga. He got this way. If not, one life is a moment with every moment counts and is a lonely place, as I said. People must understand. That's why you see the rich men, they are under drug. Because now, hey, when they go Diego, I talk about yeah, it's a guy here is 90% of them will go not under drug, not under psychological problem, not under different kind of diseases. Because hey, when they Diego, Afuna, living in Aka, their problem the worst. Because more money, more problem. Your high BP will grow multiples. Because you will always every day thinking nonsense. How do you make more money? How do you make more money? Because more money, more tax, more problems. You're thinking how to pay those tax and make more. Your BP area, stand you the call because no one call you or you hope will carry. So the best thing now to know these things so that you when you go tomorrow, you will not stress yourself. You got how money miss road because nobody knows tomorrow. You got to go. So maybe. As we said, everybody should understand this. Heritage, I believe on a Facebook, or then I go, or the inside you. Your body is a complete system, just like telephone, just like TV, just like radio, just like car. Inheritance, but that thing in your body, or he may inherit. Mind, body, spirit, and the soul, that is what you inherited. Dibia, the very important. But we had in a bang, we're not at the moment. In those ordinary can do all those things for you because we know that we can do all those things. Don't go anywhere. You open here. Dibia, here. Alpha, here. Aja, here. Ichie, Diala, here. Don't go outside and eat anything. Wow, in a Facebook, in a share nonsense. I'm only ready to eat here. You gotta go because he did ready. If you fumburu atoro anyị fuo mgbe m na-achị atoro na be anyị owu mfuo my father will tell me you cannot sleep in this house ma ọ bụ na ị chọta ha ewu ahụ na nna sị papa ọ wụzikwa atụrụ ka a na-ekwu okwu ya ọ sị me you don't understand ka chọrọ ya so ofu onye si here lose because anyị mana the person ebe oge end up that's why anyị fụ ka agbara mmadụ na pila na-apịa ya ọta na-ewute anyị. These people are punishing a god. Simple because he's a demigod. Because what you will do for onye Misiri road is to redirect and guide them. Guide them, not punishment. You got to go. So the best thing for our people, one,
biko ịnọdụ na ndozi ọdịnala ejiri ndozi ọdịnala nkwụsa mmadụ egwu no edited ọ bụla isi ara ọgwụgwọ na ịkarịgodo atịrị enwere ndị na-akarịbeghị they will go and swallow it because na dia onye nwere ike onye oisi eji ama aka ịwụ ha ịmaghị ijechi ya nonsense somebody will come and eat that the poison go that person did that thing o si n'aka gị wee rie so biko nwanne ihe ochiarin mara ihe ị na-echi ya motivation speak chi ya mana ọnwa ha ntị ga-esi na ego ya ichi ya ị mara ihe ọ bụ ichi ya then why spreading evil spreading virus nwanne mba ọ bụrụ na ịta dị boring ị chọrọ ihe na-achị gị ọchị ị gaa na social media ị ga-afụ ndị na-eme comedy fụ ndị egwu inenesịa a sị na nkịta isie nsị bụrụ n'ọnụ akpọ ya ori nsị inenesịa iji nọwa gwụchakwa ije gị naba mana isi akwa ha na ọwụ na ọwụ ndị amụ na ọtụ ma ọ bụ ndị nwa na-asị na egbuo taa isi ebe a pụrụ anyị anyị achọghị corrupt because o nwere ike another our person mind ya ka na-bido ebido ogo ndị bịa na grupu anyị ebe a akọba nonsense before mara ihe na-emenụ a child ka na-eto eto poison his mind or her mind destroy na soul so biko ọ dị ndị ndozi ọdịnala ndị anyị mkpa too much and anyị chọrọ na ndị nọ ebe a if they can follow this way ha ga-apụ ndụ anyị Igbo ga-abụ nke anyị ịghọtago because anyị nwa the inheritance we inherited that property. That's why I denied information and why I game. So I game to inherit it. Can I go? I may have that land I gave me better than Japan if we do this. But first of all, can you wanna go dinner? Ubo Buani, which is a young member of Buani. You got to go. Wanna go to Afani Gaza? Afani Gaza Bogini content. Nihem where it's okay. Yem where do as in bars, no, no, Nami, Bar Sigina, no, no, or say bread, bread. Aquabia, rice bia. Yeah, we are buying my pena. All the same thing can you as you know. You got to go. If we are fanging, we are fagging, we are paying again. As you know, we are paying again. You mama today. I want to more at this you mama. I too, I didn't get out to Ajabamoga or 2 more water. Bar perfume is perfume is your ma. Bar perfume is your ma. Then ị ga-afụzi na diala ị ga-abịa nụrụ gị aga m anụrụ di ma enweghị shampo obere dị anụ na aga m anụrụ di ma enweghị shampo bụ ihe eji ere isi ihe eji eghe isi ọkụ ịghọtago ịnụọ di na-anaghị eghe gị isi ọkụ nwanne iwu ihe nụrụ ụtọ bụ ịnụ ọdị na-anaghị eghe gị isi ọkụ aga m anụrụ di ma enweghị shampo obere dị anụ na obere dị anụ na m ka nka dị anụ na m ka ma ya ihe nne m gwara m ka m ga-eme ịnụ ọdị ọhụrụ na di gị anaghị eme gị isi shampo abụrụkwa nke nnu ntutu n'ime isi gị ọ naghị eghe gị isi ọkụ ọ na-ekwara ngwongwo gị naba ka onye na-achị ọchị ya kwara ngwongwo gị naba biko nwe uru ọbara gị so ụmụ ibe udo ga-adị aga m akwụsịgodo ebe a onwe nwere ihe o nwere ike ịjụ from dibịa ịgba afọ ịchụ aja na di ala ọ ndị mbụ ndị ọkpụ ndị egede na ndị ichie or energy frequency vibration and fuse these 4 things with the inheritance you may inherit every one of us. You must start from the beginning to pre-construct your life so that ala Igbo is empty land. All the people will be constructed, not the land. If you are constructed, then you will construct the land. If you are constituted, you will constitute the land. Anyị ji akwụkwọ ala Igbo niile, we will go there. Every village nye ha amụ igwe ndị jụzikwa anyị ama na ndị a bụ ndị ọjọọ ha achọghị ihe ọma. So nwere nwe ji ajụọ biko ọ dịgo nna m. Ọ na-erekwala ya na mma. Nweze ala udo dịrị gị nwanne. Nwamadi ya dịrị gị na mma. Nweze ala udo dịrị gị ikwuru ọfụma. Ajụjụ ihe na-edere m ajụjụ. Ụmụnna ekelekwara m unu niile isi n'ike. Ya dịrị gị na mma.
ajụjụ ka m niile ya bụ ha arụsị na-eri ekene onye nkụzi biko asị na okwu na-akpọta ụkọ na okwu na-aga Maazị awere m chọrọ ịjụ na enwere ajụ nchọrọ jiri afa ndị vileji mba na ha chechikweji mụ a ga-echetara ha ha chechikweji mụ a ga-echetara ihe m na-ajụ bụ kedu the knowledge kedu amamihe ka ọ kedu na ụdị ihe ndị Igbo na-eji eme apụta sị na onye a lụrụ onye a n'olori ụwa kedu ka ha na-esi achọpụta ya ka ọjọọ si akpa aka n'isi asị ka oke ka ha si agụ ya ka ha bịghọtago ọya ka m gwara gị datị na ọya bụ aka ihe dibịa bikos dibịa na-agba afa ịghọtago afa bụ ịba afa ịghọtara so dibịa ha na-ekwu dibịa means forecast ịghọtago so onye agha lụrụ ụwa wee ga-ebu gị moto ga-ebu gị ya bụ ilo moto ga-ebu gị which is ịka nzu ịtụ nzu na ịma nzu eke orie na afọ na nkwọ God the Father, God the Son, and God the Holy Spirit. Ịka nzu ịtụ nzu na ịma nzu then eke orie afọ nkwọ ọya bụ ilo ụwa all this information dị ebe ahụ ka a ga-eji ọmụta ihe a na-agwa gị ịghọta all information dị ebe a onweghị because only one person na iji ahụ one person ọ bụrụ about all just like ị na-anya moto na tigia 1 tigia 2 ịghọtago so onye agha lụrụ gị ọgụ nwa bụ onye agha lụrụ ụwa nweha ilo ụwa ndị Igbo si ngụwa lụrụ ụwa enweghị onye iloro ụwa ngụwa lụrụ ụwa because ndị Igbo si ilo ụwa enweghị mgbe a sị iloro mmadụ ọ ngụwa lụrụ ụwa ọ bụrụ na ije Lagos ngị lụtara from Lagos ihe m na-ekwu n'ụdị nọmụrụ ọbịakpa aha ihe dịka na lineage nna nna gị si na ọnga dị ihe ahụ because ha ma na ọkwa ihe that is all part of life mmadụ o nwere ihe ibibezie life o nwere because ngụwa ma for example ọ bụrụ na onye aha bụ Nweke ịghọtago and this Eke nwere season Eke nwere season Orie nwere season afọ nwere season that is nwere 3 seasons in life that 3 seasons bụ ịka nzu ịtụ nzu na ịma nzu which is ọkọchị udu mmiri ịghọtago na ụgụrụ this 3 season now mgbe ọbụla mmadụ lụrụ ụwa through the 3 season ha amago their lineage onye nwa Eke na mgbe amụrụ ya ịghọtago nwa Eke na mgbe amụrụ ya nwafọ na mgbe amụrụ ya na so all from those weather ha ga-esi ama from those weather and ka ihe representary onye Eke ka Orie ka afọ ka nkwọ ịghọtago so mgbe ha mụziri ya echeki destiny ha ga-echeki ya maka esi echeki ọ bụghị enweghị anything mythology or spiritual not there this is normal ịghọtago ha calculate from this 7 destiny ha calculate check the degree ịghọtago check the weight of nwa ahụ kedu ihe ọ dara ka ihe weight ọ dara 23 kilo ka ọ dara 2.5 ka ọ dara 4 kilos all depend all those like calculate together then a ga-amazi that person how many years ka ọ dị ịghọtago how many years onye ahụ nwụrụ kemgbe ọ nwụrụ kemgbe o ji wee lụọ ụwa ihe na-aga calculate together then agwa gị na onye a bụ onye bụ datin ịghọtago ha bịa gwuo datin ya bụ speculation assumption ha enebezie ya anya ọ na-etozi asị na onye a na-eme ka onye a bụ onye a complete ịghọtago so mgbe izizi ha ga-ebugo calculate those things asị na onye a na ọ ga-abụ onye a enebezie ya afa according to ihe o represent ịghọtago ọ gaghị abụzi Okeke nwa Eke n'afọ mgbe ahụ ọ bụ Okeke nwa Eke na ọ bụzi Okeke Udoba ọ ga-awụkwa Okeke o mana ọ ga-abụzi Okeke Udoba ọ gaghị abụzi Okeke udu asịm ịghọtago mana ọkwa the same person ahụ ọ person na-etozi o tobezie mma ya ga-asịzi na kpọbazie afọ ahụ onye nke ọzọ aha nwere ike mpe ya na-akpọ ya Okeke Udoba mma ya na-akpọzi Okeke ọbansị nke ochie ahụ ọ bụzi ịghọtago ọ gara mmadụ na-emekarị datin aba a ga-afọ oje ọ ga-afa onye lọrọ gị ụwa ịghọtago onye gara akpọ gị ọ sị na onye a bụ onye lọrọ ụwa ọ na-akpọ ya datin ịghọtago so onwe ha ọ bụghị in fact ihe abụrụ magic because ndị be anyị che na ọ bụ onwe magic a na-eme dị ya ọ bụghị magic life nwere weather ịghọtago so mgbe ọ bụ na this weather na-decide because once a mụrụ nwa ikuku ahụ banyere ebe ahụ o nwere ihe o mere na dapot and that sperm ha nọ ebe ahụ nwere ihe o mere dapot and that woman ahụ kpụrụ nwa ahụ nwere ihe o mere dapot all these calculations put together ịghọtago so onye ahụ lọrụ gwa bụ moto
because mpụ na aha nọ ebe ahụ mmụọ na aha nọ ebe ahụ ha niile bụ the same thing. Nne na nna mụọ na onye aha lọzuru ụwa bụ the mind which is not n'ime gị. So ọ bụ na onye ahụ nwere higher mind, once ị gara towards ezi omume ezi onye gbana amụ ịba na moto ọgwa ngụwa na onwe gị achụkwude nwuhie ma na ịbabaghị na ihe a na-eme, ịbabaghị n'ihe o mere, ibe ha anaghị n'ihe ọ na-eme, ihe ahụ o mere ọgwa gị ya. Mgbe m gwara ndị be anyị ihe m na-ekwu ebe a ebu m na Google nwebe ọwụ abụ m nwa eze ala vileji anyị bi n'ama igwe, ịghọtago ebe anyị bi a na-akpọ ya ama igwe, ịghọta. And nna m ọnyanwa bụ onye ji ọfụ aka ji ọfụ, ihe onye nwa bụ eze ala na onwe ya, ịghọtago. So ihe m na-ekwu bọnsụ m bara m fụrụ na ihe a ka ọ chọrọ na mme ha na dịsị na oge nye m infọmeshọn ahụ nchebedie ka m na-aga eriri ndị ihe poizin n'ụlọ ụka na-enweghị uru ọ ga-abara gị. Onye nwa gwara anyị sị na-enwe hapụ arụnsị mmiri na arụnsị, onye nwa na-agwọ ọrịa, ịghọtago, because arụnsị to remove evil, nsị bụ nsị poizin, so ọ na-arụ ya, ọ na-eremove poizin. Mana ndị be anyị tọnụziri akpụ ndị ihu na nwere ihe dị ka ya obi gị a na-akpọ ya ime obi, ndị Igbo ya na-akpọ ime obi. Ime obi bụ ime obi, inside your heart ka a na-ekwu, the bottom of your heart ka a na-ekwu ebe arụsị. Wepụ nsị ha nọ ebe ahụ, wepụ the poison from your heart, ihe ha na-ekwu maka ya. Ha antivirus, ndị mmadụ a na-egbu onwe ha, na-egbu ọgwụ, na-eme ritual dị iche iche, ịjụ asị arụsị na-eme, mmadụ na-egbu mmadụ ibi esi ọba arụsị ka njidekwa ha. Buko ka m follow up. Ihe ọkọwa kịta o nwe obere enjo itinye. Onye chi Igbo onye aka enu ka ghara complicate nwanne biko next time. Okay, amọdụ m ebe a na-apịa aka sef. Mgbe ka akụziela m nke. Ihe a now o nwe ihe o chetara because oge anyị pempe anyị na-eto. O nwe one particular person ebe ọ na-amụrụ ala nwa sị na onye a na-agba agụ nwa. O nwe ukwu onye nwa anya distin. Okenye de na-apụtasị na onye nwa na-agba agụ nwa. Nyanwa ya akọwa onye lọ onye ụwa kọwa everything. And which is no wero spirit ọ na o ji eme ihe a. From here I kọwa kịta nwere spirit no ọmụ anya ọ study the thing ọmụ ya. Ifuge and they do to ụka church all these things. Onwe ozu onye folu na onwere onye ọ kụziri ọnwụgo. Na nwere dibịa ọ na dibịa niile efulefu ka ha ije ebe a akọ n'elu akọ. Ewere nkarị ere wụọ na ifuge a na-akọzi efulefu onwere onye mụ ihe ọ na-akọ. Onye you know so nwanne chere go 1 minute before you chere nwanne chere 1 minute ihe o datin ha na-awụ na ọ dị fọ eke orie afara ha nwa nwa aghọtara ihe ha na-eme datin ha na-awụ na aha ọ dị fọ ya bụ eke orie afara ọ sị gị na ebe weda bujere ya ifugo ya ngwa gị weda a na-ekwu ba weda which is 3 weather ịka nzu ịtụ nzu na ịma nzu which is ọkọchị udu mmiri na ụgụrụ that is 3 weather ọ ihe ọ na-agwa gị da weda ahụ ebe ahụ ya ebujere ya ha na-eyuzu meat ọ bụrụ datin na mabere ọ ya mythology mana ha mara ihe a na-ekwu about 3-1. Yeah, knowledge. You must have the knowledge to understand it. Ndị mụ ya nọzi ndị a ihe niile nọkịta nwere onye mụ ihe ahụ efulefu ka ha in fact. Ya ọ bụ na ogo akwụsie na nwanne anyị nwoke ahụ ekwuo before Chidi wendere aka enu biko. Nwere ihe ọzọ ihe niile nchọpụta kịta ịkọwa na nwere spirit ọbụla dị n'ime nọ na onye amụnya onye a ndị mmadụ na-akpọwa oge a na-eme ọmụ maka dete na ndị ọmụ ya mụrụ amụ ka ihe agwọrọ agwọ professional ya kwifugie. That is why everybody nyanwa na-eme ihe niile and they do to ụka and nwere onye nwezi interest nwere onye ọ kụziri ọnwụgo o jewagoro ndị dibịa niile ahụzi onye ya nwe ajụjụ jugode nwanne le anya ihe fada na-eme bụ fada na-agba afa n'ụlọ ụka. Fada ga-apụta ọsị gị fada pụta ọsị gị okwuchi okwu ọtị gaanụ n'akwụkwọ ihe ọgụgụ nke mbụ ịgụ arọ ihe ọgụgụ nke mbụ ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọ na-agbara gị afa n'akwụkwọ ọ ga-agba afa ebe na-abụ ọsị gị nke a Old Testament first second one Testament ọ gbara gị afa ebe nsogbu gị si ọ ihe fada na-eme n'ụka datị life and direct ọ afa ka fada na-agba die fada representịrị dibia in that aspect o presentịrị onwe ya sị dibia gbara gị afa gwa gị ụgbọ ga-ebuga aga bụ Christ. Without Christ, you are nobody because Christ represents ezi omume which is ụgbọ ga-ebuga aga. Ihe anyị nwere ka ha tọnụ na-eresi gị because na-emere ya didobe. So nsogbu adịghị nwanne nwanne anyị nwoke kwuru okwu before
enwere ndị nwere ndị aka enu but otu e kwuru before ka o kwuzie nke ya nwanne biko. Ya enwere ajụjụ ikwuru gbasara arụsị. So then chọrọ ịjụ owo why kwa na na-eji enwe ihe place a na-akpọ okwu arụsị, kedu ihe na-eji enwe such a thing? Ngwale anya ka nkọwara gị just gee ntị ọfụma nwanne. A sị ga as above so below. Arụsị to start with ihe o meaniri ime obi gị inside your heart. Okwu arụsị means inside your heart. So we replicate because if for you to have a program, you must build a external computer to use that external computer to program the mind, because you cannot use inside mind to program inside mind. So the mind needs image for program. So we create okwu arụsị to make ihe ọjọọ, physically ihe ọjọọ, artificially ihe ọjọọ na arụsị as inside your heart. So mgbe ahụ ihe ọjọọ ị na-emezi asị ka a gaa na arụsị, that means inside your heart ebe ihe ọjọọ dị n'obi ka ibunye. Ọ bụrụ na physical a ihe ahụ image of what happens inside you. You got to go. So anyị abịakwa ndị ọcha abịazie mee elevate from arụsị to ụlọ ụka. Ị gaa n'ime ụlọ ụka ị ga-akwụkwa na the same St. Peter, St. Paul, St. Jude. If we say those apostles had the 12, which is Igbo nwere 12 gods. Amadioha, Chukwu, Chineke, Allah, all those things have places as their disciples where they don't know which in the Igbo na-akpọ in disciple isi ala, ikpere ala, iru ala. Anyị akpọghị ya Amadioha because ndị a bụ the first, then come the second. You got to go. Apostles follow the first. Mana ha nwa na onwe ha mere in a different way ka onwe ike represent ha. You got to go because ha na-acha ọcha. Ha na-acha ịkọwa na ha nwee mene elevate. You got to go use their own image to project their own existence. So anyị agabruzie ihe anyị na-ama ha na-eme. So ọ bụghị about that in the ebe ha kpọrọ okwu arụsị. Okwu arụsị am reflection of ihe ibu n'obi. So nwere ihe do ebe ahụ. Ihe ọbụla anyị fụrụ ebe ahụ emere physical is magic. Ihe ọbụla mmadụ mere apart from that thing eji wee mebuo ya already is magic and nothing to do with reality. Because ihe ọjọọ remains a human being will do it. Nothing more, nothing else. Every ihe ọjọọ must be practiced by man. Okay, but how did Nana have those things? Yes, now for you to remind to remind us. Yes. Then when you hear the panel wrong, what type of people and the church in the destroy those places now? Yes. You hear the wrong governor, all had destroy. Yeah. How do you learn? You need, for example, now that you acquire mmadụ ga-aga lochi dịka m gwa gị ebe nsogbu si wee pụta. Mmadụ ga-ala ochi baa ya God, ịghọtago afa ya die na ọnwụọ nwa ya eburu datin as God, ịghọtago ebe mmadụ rụrụ agwụ nsie personal agwụ nsie, this agwụ nsi has nothing to do with arụsị, ịghọtago even though na ha nwere the name the two, ịghọtago the name the replica ha na-abụghị ofu, mana ị gazie ruo your own personal is your own personal ka ịrụrụ because you according to your own understanding. You here according to the basics. Because I won't see beba. You got to go nisigi no big can equal or you put up bigger to go to nisigi be see because Nsian equal poison ipunobi. Ndio kaji about Keho Napoya this man and Jonah. You got to go Jonah Barani Mobun Sinik. I have to be an ambri. Said Yero Agunsi, a Jebunsi Opunik. You got to go. But and they do to Naimeri as a mythology, Hagaziero datene. On your Meraro situation, look, who to look today and look at the destroyer because of people are practicing what they don't understand. Okay. You got to go. How many like before, like a museum, a place for knowledge, they use it to keep knowledge. On a reflection of Hebrew. No. It's a place you have to be developing, increasing in knowledge. Ne develop here. Otu watching Jigoro now. He need a very big mansion. So that knowledge for knowledge. Well understood. Thank so you. About the mother Erase mythology literally.
So o nwere onye wenye aka enu nwanne anyị nwoke Chidi okwusigo oke ọ ya kwuru okwu ga Imanna ji Imanna ji ọ pụọ na ndị Arab ọ chụọ na ya anọ m ebe on jụọ ya achọrọ m ịma biko this preconscious mind which is or the power of mind or correspond with this first line of your heritage to know yourself, which is energy, frequency and vibration, or correspond with the power of mind, nature of mind, state of mind, and the rest of mind. Yes, rest of mind when you fuse. If you in rest of mind. Yes, power of the mind, they will that thing in what I receive as environment. That is most important. That's why Wabeke always clean their environment. Because as in a idiot and ike power, ike is environment because all he breathe. So if you don't have OCC mwere a good cupboard the your side, every child on that place got useless. They will be impotent in the mind and in the body. Africans don't know this. They don't know it. So power of the mind is energy. Yes, because the mind is on air. This thing will invade. Once ever, this your spirit will invade that child to continue the journey. This spirit is the unconscious mind, which is a state of the mind, which is in the monkey level. Yes, the state of because our state of the mind because you go see that evolution. Evolution because on that state of the mind from that monkey to transform. Bluetooth mode. Okay, and which this ndembua, this preconscious state of the mind, which is mba. Because for example now, ibia na moto now, ibia kuru the air. You got to go. Ibia banye the fuel. You got to. So because how fuel can cause compression, then combust. Vibration can here. Okay. You got to go. This steady one and was a vibration. You got that. So trans so that they don't go because somebody and them would the first. Will movement. Okay, the unconscious level of vibration, that is the state of the mind. Yes, okay. Vibration, you move because what I can get booze or Toborona. Or Toborona, shake, that's the Bobby. You got to go Mbaham them bunking a kuna in the Kuzibo, Mbaho Potaro waffle. You got the energy in them the first. And when dim boom, Mbundege bruise move. Okay. You got to go Mbaho Potara Matakere, or Baboy, Biagorozi. You got to go. Okay, what's your name? Gabby CJ. Or Gabby and Bogabadi and the movement, vibration. Oh, them purpose. I mean, them movement. And honestness, conscious mind, that the state of the conscious mind was a Mbaho Gawazirije. There was also no, of you to say, moves also on each year. Otherwise, you also conscious, subconscious, unconscious, Bogabarije. Mbaho. Okay. Otherwise, you also always say conscious. Okay. That goes in the line. What I move is also. Baho Buddha the Gabaji job, opposite also. It was the king changes the game, which by you go dear. I know Nagi, and I know Nagana. You will go D, you will go husband. You know Nagi. Husband, Alana Hanaka, no Madina. If I allow no go able to tag in your channel. Before no one again, I know that I know my way champo. I like no way champo. You get very easy. But these levels now can be which level on or from year 1, year 2 to how many years? Once I'm on what I could offer now,
ọmụọ ya ọkụ ọ nọ na ndị mbụ nwere ihe ọma but ị ga na-afụ ya oru ha 3 years ị ga-afụ na nwatakịrị oru ha first 1 year aha godi onweghị nwatakịrị amụrụ olulu 1 year ọ bụrụ na ọ gaghị ije ma na ụgbọadị no ọrụ ha na 6 months adịbaha m exactly obido gbobe igbe or 1 year amaghị mgbe na onye ọ dipendịrị nwere nwatakịrị na-ebido onwe nke na-aga late but ihe aga kalete igbe ịnọdụ igbe na ịga ije kalete otu a because onye ọbụla nwere mgbe ọ na-egbu onye ọbụla na-aga na onwe ndị na-adị nwe ndị na-adị fast so ị ga-ama bụ ịnọdụ igbe na ịga ije na ịgba ọsọ kalete ya otu a. Okay. So because isi kalete mgbe a ga-eji wee mee onye ọbụla nwe ndị na-eji ije late nwe ndị na-egbu igbe late just like ikwu okwu onwe ndị na-ekwu okwu late nwe ndị na-ekwu okwu ọsịsọ Ọgbọ were n'igwe ma na ọbago na animal level ọgbawa ọsọ ọgawa ije monkey level then ọgbawazi ọsọ ọgbọ mmadụ ọgọzi mmadụ ọkọ mind ya ihe ahụ ọ na-eme na ife na-eme na mind ya. Yes, I know it's about the mind. But ndị mmadụ ndị be anyị na iwe ọchị ya nna ka ha si eme na ịma na ha nọbedị ọdụ azụ ha ka na ha debere azụ na aka dị na-edine aka dị na-edine adọbeghị dị ala enwe egwe n'aka ngwọrọ gwụrụ na a nwere nke ngwọrọ ndị dị na-edina awụsara na awụsa ka m jikọrọ ị na-asị na ndị anyị dinere edina anyị wụ subconscious mind like monkey presently. Subconscious nwanne ka na subconscious erubeghị na anyị ka na preconscious amụbeghị ya amụ preconscious ka na-ekwu ya na-ekwu ndị na be anyị ụha anyị nwa na-ebe but like you said isi na ndị ọcha na-erigada anyị like that. Ihe ha kwuru ka na-ekwu ihe ha kwuru. Okay, ihe ha kwuru ekwu. Yeah, but mụ eme ha accept ihe ha kwuru ka m kwuru. Okay, because ama m na ndị mbụ anyị gafechara karịa ha before. Yes. Ebe ha si mụta ha ma this thing but you cannot lanya nwanne ka ekesi the history. If you want to grow, you must wipe away the old history that will demoralize your children. Our people which are repeating nonsense with good. No, you must remove that history that demoralizes your children. So Nwabeke was in cave for a very long time. They know it. But they can never you see that in public. They can't. They will only tell you the good side because all program. But they cannot come to champion and tell their children that. So that's why I those things go mark her belief. Church you got to go. So their own history. So if you want to change your own, go and I get because of this good in Kanye, where we can see a mother. And you don't see a value as you then we sell it to the world. You got to go. Manobu Haine, Hollywood, Nollywood, and Emenan. In Nollywood, you spent the past 20 years. Omudo online because I get it. Everybody here, Omudo. Ome peace. Where's that? I can go and get all gone. Okay, Naira money. Because if we talk enjoy Ekerowa, because take it down on a Basan Ekerowa. Because in the lower because if you want to born children, you can only born children with lower vibration. You got to go. That is it. Because for you to born, and I will born to arches. Born is born. Whether you put or you is born. You want to see T in a computer. It's you born, you are born. You are not born on a recording something. So you must bring the vibration down into the evil. Because evil means agitation. To agitate something is evil. Evil way to agitate. So that's why you are in Jekyll. But you need to rise up again from that. Because you battle. That's what we're saying. Battle mean life. You got to but you must agree. You must stay with that agreement. Don't because you battle about to say about battle. Here you are battle for creation because life need knowledge as well of life. To keep this knowledge increasing. So the system system of unjo.
ọ nsị ahụ anyụrụ anyụ ebe ahụ ọ mmadụ bụ nsị anyụrụ anyụ ọ etinye na afọ izoro okwu bụ nsị ka ọ bụ nsị mean sin sin ọ ya bụ nsị bụ sin sin okwa sin all scientific mean. So this air contain yeast. You got to go. So all yeast ya had na home mad, why na form, why of fermentation. Onye na form that ovary. Ya na all yeast there, me form. But I go on John and that on John and me. Without enjoy ga ha munwa. Enwe he without enjoy. But he remember when we are about good demon. You got to go. Onye ma ga turn ozi so that you remove that enjoy was the Christ. There are you remove the Aaron si ga-abịazi remove that njekere ụwa Amadio ha ji wee pụta nye na ezi omume Chukwu ji wee bụrụ ezi omume Chineke ji wee pụta bụrụ ezi n'ori ala ji wee pụta gbara agbara ama ụgha agwụ ji wee pụta bụrụ ịfụnanya ife ji ọkụ abịazie bụrụ n'ụwa nwanyị n'igwe ozugbo ịghọtago. So that's all. Nwere ihe ọzọ nwanne. Udo ekele m gị. Anya Omudo si na dochabe. Kedu ebe ọ ka ị gbapụrụ afọ? Ọ sị na ya ga-achị azụ. So lee anya nwanne lee anya human being ihe ọwụ na-eche ịmụ nwa ịghọtago agitation you need to ị na-ara nwaanyị kwa eziokwu. Oh, yeah. Then that sperm was subtraction. That sperm will say in your annual or here who can achog it. Okay. Because each other man, your body achog that thing. So you have remove release. That is go with way because in a may something naga. So you know way you got to go and put that in go away. All that thing will see. You got that? Yeah. On your that is going away. When am I? Na ihe higher knowledge deal. I didn't tell you one night. And you were singing a fornication of dinner before. So yeah, on your all release. One happen to come to wake because as an amado on your Komranya, of course, wake up. And I hate you when I did any weekend. So you want to achieve your Kumaki because of no, means in which is fermentation. Bob nature era, Bob nature, you're never gamma. Irasia away is what you got to go. I say more than every boss is in. I just became Progress. So that is it. But when they got like hidden, in mass adults. Even Mangana wine, we say, what are you teaching them? I don't why you teach before you know it's meditate. We are so all of them buy news. I want to go. You go a la hola. So you are behind a kuma. I can't about seeing or seeing engaged their mamma. I can't do mother. Babo here. So I can you a boy and on Jordan Bagara. So Omudo, Amazim Monoqueba. Yes, I know, man. I want to go. So, they difficult to understand. All one thing called we had a clue about that in the because all past is history, past history. Because because that your history will rubbish. Hebrew, because grudge, she only go to the ocean of one cambo where I got Oburugo because that thing we're more for here. For one needed it free away from that karma. Because I got enjoy people karma. That nonsense I even do not life. Or you be here for that your new body. So it was this your new body to grow a new spirit, to be able to escape that karma as if I don't say. If I also to free yourself from that karma, to escape from that nonsense. Which is a meditation. Yes, no. Okay, Maraquania, Opan can Dutch and but to Gurano, see a chef way here, or sing Buchiana,
Get your food, your bread, shot your brain down. I don't match her. Bread, I will get shot down. Each shot your bread, I didn't push off your back. Push off your back or may explode that one. How I need to go back? I need to see him. It was like a shot. I clean your house. Brand did it clean. I clean your bread. I say him bonime. Or chake. Tipra ndị Igbo mmanwụ Yoruba. Oh, your mother chocolate you go na. You go see Akwụkwọ ha buru everywhere tipra ndị Igbo mmanwụ Yoruba. Na ka ndị Igbo egosi na-eme imagine. Nwanne Chigozie wenere aka Enugu. Ọ chọrọ ịjụ ajụjụ. Udo. Okay. Ndị amaala ekenekwa m unu. Okay. Ajụjụ m bụ ihe gbasara ịmasị that na mmadụ ilo nweta ọgbanje and nwa bekee abịa sị na mmadụ was born with nje kere ụwa. Then ndị Igbo asị gị ihe ụwa ha asịkwa gị eme gị baptizim with mmiri. Now ajụjụ m chọrọ ịjụ bụ I ga-asị na ọgbanje bụ nje kere ụwa. Mba. Ọzọ dị ka Chere. Your question is complicated. In ajụjụ, jụwa ajụjụ na ajụ ikisi na ya gasị. Aya gasị ozi ajụjụ. So jụwa dị ajụjụ better. Okay, we can join direct. Okay, number one. Ọgbanje abụ nje kere ụwa. Then number two. Kedu ihe dị iche na ihe ụwa na ibu mmiri? Okay, Udo. I'm targeted. Now, ọ bụrụ na ịlọ ụwa, otu esi wee kwu ịlọ ụwa na ịbịago ụwa, ọ bụrụ na mgbe mama mbatago mgbe aha ekwuru okwu ịlọ ụwa here. Then, nwanne anyị nwoke Ike jụrụ ajụjụ ya before anyị kwuru ya. Then, e nwere 3 seasons in life na Africa. N'obodo oyibo maka ndị na-eje ejure gogoro astrology iji wee gbafa. Ndị Igbo nwere ọkọchị, udu mmiri na ụgụrụ. Those ones bụ ịlọ ụwa, which is ọkwa nzu na ọkwa ọjị. Ọkwa ọjị bụ eke na orie na afọ na nkwọ. Ọkwa nzu bụ ịka nzu, ịtụ nzu na ịma nzu. All this thing bụ ịlọ ụwa. That is a na-akpọ reincarnation. Because ihe butere gị ụwa anụnwa bụ that eke orie na afọ na nkwọ na ịka nzu na ịtụ nzu na ịma nzu, which is your past story. Then ịbịazie here, nwaanyị aha kpụzie nwa, kpụzie dị nwa, kpụsịa dị nwa. Echekizie cross check ye. Ọwụzie na enwere iwu ịda ọgbanje kama ọwụzie na enwere iwu dị n'ime nke ahụ nje kere ụwa, that sins of the world. But that kama na-ekwu ọgbanje bụ kama. You got to go because I got to check that your system, what your content. All no content rubbish. If you see any gaba na copy gari back kozona kwa hapa. On ka kana was sins of the world. Oh banje bukama and sins of the world. You got that because now you hear that your system ibu where be over and akpo your content behind enye because on puro nyo bona ko ga goro. On puro ahekro na ilo wa bo banje ahenwe. You got to go. So now, ihe na-akpọzi ihe ụwa bụ ife arụsị because arụsị na ife arụsị. That means you go freeze onwe gị from this ọgbanje now. Ana emezie ihe ụwa. Ihe ụwa ka na-akpọzi sacrament, ime sacrament. Sacrament aha nweziri 7 ways. First one we put mmiri. Second one igbu ichi. Third one ịkpụ arụ. That is eme. I go to the 7. So ajụjụ ejuru maka this 2 things. Ọgbanje bụ karma, which is nje kere ụwa, sins of the world. Then ihe ụwa will free yourself from karma. That's all. Okay. You guys say ihe ụwa bụ like a content, like a concept.
a concept. Why Igbo mmiri was a content of concept to be lower, content to be lower. Okay, conceptable. Ilowa. Ilowa content the Ilowa. Okay, you. Ilowa have 7 called number. Okay, which is Igbo mmiri on email you. Yeah. All the 7. Ndị bekee na-akpọ sacrament. Then yeah, so that's where Igbo mmiri Baptized. Innovation. Kedu ihe ọ bụgodi na dị because maka na ịgbalị ede asụsụ mmadụ na-asị butere m mmiri ibu mmiri ibu mmiri is to remove water. You remove water ka ị dry ya ibu mmiri n'anya arụ. Okay. Ibupụ asụ mmiri na ibupụ asụ mmiri. Okay, ibupụ asụ mmiri. Ihe dị lọkọ dị na-achọghọ na ime ibu asụ mmiri ihe ahụ ga-achọghị ya na. Okay, maka na the water be a trap or the body, so yes, now the spirit no trap the spirit, the water body. Yes. Okay, so if I freeze yeah. Miri slow down. You cannot move. Yes, you know how come we or the oil you so miri ejide. And open imazire egwu mmiri. Yes, it is a fan. You don't fan we lose egwu mmiri ga eju na-egwuzi mmiri na. It is a fan o bluzie ụgbọ mmiri a move. Okay, I'm not here ka eji eriche ndị by white o. Na je were je asị gị were sweet ị na-atọ ụtọ because ị na-atọ ụtọ adịghị mma n'ahụ na because ị na-atọ ụtọ egwu na so mmiri ha na-eje eri na mmiri ahụ bụ ihe egwu mmiri ọ ihe na-atọ ụtọ ka ọ sugar mana sugar na meji na-atọ ụtọ sugar na-ejide gị ebe ahụ na-eri rubbish. And ihe trap gwa your body bụkwa ihe a na-atọ ụtọ. Na maka no pleasure, body pleasure. Yes, na. Yes, go nwanne nụ. Enwere ihe nchọrọ ịjụ. Yeah. Ihe anyị kwuru now, ibu mmiri na ihe ụwa na all those things. Ọ ihe kwesịrị ime ka ọ bụ just yes. Ọ ihe kwesịrị ime. Ọ ihe kwesịrị ime, yes. Mana ọ bụghị that thing ha na-eme gị kwesịrị ime. Mana ihe ji wee tinye otu aha bụ na because there will always be image to keep because generations come. Ọ bụrụ na etinye ihe na practical culture, ọ ga-efu a ga-echefu otu fuo ya ọfuo. A sị na whenever the student is ready, no matter appear, ndị ndozi ọdịnala ga-eme ya in a right form, which is ibu mmiri ka a na-akpọ ezi omume. Which is na-akụziri nsi ezi omume ezinụlọ abụ na ama oge ịfụnanya. Ọ ya ka a na-ekwu maka ya. Ibu mmiri igbu ichi ikpụ arụ all those things ka a na-ekwu ezi omume because of innovation ka a na-ekwu maka innovate to innovate. Yes. So what about just buru ihe edewere that thing was just for cultural purposes. So that for trade, for market, commerce, and ngwa ahịa. Ma ije gotezie nwa baby from west, gote whiskey from west. How will that help our commerce? Grewe Hausa. Yeah. The gro oji Hausa. How will that gro oka Hausa? Ke gị ese nyere commerce ya aka. Ihe ahụ commercial ọ bụ. Gote aghọta ihe a na-ekwu nwanne. So what about the igwu mmiri a na-ekwu okwu the masters know what is that? Ask me about how they say about sacraments, how they say. Yes, na sacrament they say. Oh, ebe a ka asị were ya na ihe anyị na. Ọkwa ide we ala ha eburu na-agba. You guys are that na baptizim bụ igbu mmiri na akwa aka kwuru na baptizim. Confirmation bụ igbu ichi. Ọkwa ihe ha mere ha kpụkọrọ ihe n'onwe dị na. Ụmụnne anyị ndị nke ọzọ gacha na school. Ọ dị egwu wa. Udo dị, Arinze ndị ndozi ọdịnala. Nwanne anyị nwoke ọgụga wendị aka elu, nwanne ga adị ihu. Ya welile aka elu almost na-akọwacha gị because ịgbali ihe dị egwu ebe a because this njọkele ụwa gbasara
ime baptizim a na-eme n'ụlọ ụka abịa sị gị na sacrament dị ụzọ asaa baptizim confirmation Eucharistia dị asọ penance extradition others dị asọ na month. Yes. And the check the meaning of all this language kita if no ya ịkọwakwa ibu mmiri igbu ishi all these things about ezi omume ị ga-edeny onwe gị because before you ezi omume ị ga-edeny onwe gị a lot of ihe ụtọ na baptism na innovation to innovate to renew something to be baptized renew that's it, nothing more than this. So ya iji wee tinye na dot commercial side bụ ire ahịa ka anyị wee rie ndị nkịtị because onye chọrọ eje ugwu anyị were eri ndị nkịtị were ba ụra agwara ndị mmadụ ọhịa anyị ji eri nri bụ datị onye iberibe ka eji erekpụrụ ọgwụ onye iberibe ka eji ere ọgwụ na akwere ha ọnya nsogbu dịzine na ọ na-amịta ọzụla anyị mkpụrụ na be anyị na anyị na-ejezi ego ewu Hausa na-ego nke Hausa na-ego ọjị Hausa ọmachala ekreti nya ụkwa anyị na-eyi ụzọ ọkụkọ Igbo na-eyi ụzọ ife Igbo ka afịa na-azụ mmadụ na-eriju afọ fọ ndị nkịtị ndị nwere aka ọrụ ihe anyị si ebe a na-eri nri na-azụ ụmụ ha omenala ya na nwanne eze Chidi chọrọ ịjụ ajụjụ biko na-efu nwanne jụwa na a na-ene gị jụba ọ bụ ibe ekene ihe m chọrọ ịjụ bụ o nwere ihe ndị be anyị na-adị eme ya na ke onye chi iri nri owere nri tụpụ n'anị onye chi ịṅụ mmanya ọtụpụ mmanya n'anị onye chi ịṅụ mmiri ọtụpụ ọgbasa mmiri n'anị mami ga-akọwatụ ihe datin pụta ihe a na-akpọ ya bụ weda ịtụ mmanya maọbụ ịtụ nri maọbụ ịtụ nzu ihe o meaniri bụ footstep to follow the footstep of your ancestors, which is ezi omume ezunori abona amụghị n'anya to follow the footstep of your ancestors, which is in there because once ịtụ mmanya bụ mgbe aha amụrụ nwa aha amụrụ mgbe aha ịma na nwere mmiri a na-akpọ amniotic fluid si na-akpa nwa aha pụta ihe a ka na-akpọ mmanya ịtụ mmanya that means amụọ na nwa ọfụ that means life ga-ebe invade enwere so many people in life ndị ochi ndị ama ndị ọgbọ na uke ndị ajọ mmụọ ndị ihe niile ha juru eju so there is competition here so follow the footsteps of your ancestors so that you don't go astray. Life is a wonder place. You must go inward. If you don't go inward, you lose. Ana m agwa eziokwu ya ka eji agba football apịa tennis eme competition atụ water atụ gambles agba lottery because ihe ọ bụla ị chọrọ ka a ga-eje wayo. Go inward and everything is okay na nna gị anyị nwere nta akara for education anyị nwere ntọala for tradition anyị nwere ọdịnala for religion anyị nwere omenala for culture anyị nwere heritage onwe ndị gbara iberibe edozere ha ụzọ kedu ihe na-achọ n'iro you have to be the one na-eri ha ị kwesịrị ịbụ gị na-eri bute na-eri ha ọkwa ndị 419 create commerce ịghọtago ha zụba ịkwa ndị China nwanne anyị baa na industrialization and you the whole world. You can just shake your head like you want to take something, you take one smoke. What's your good? What I saw you. You can like that place. One neck, I tell you, Mochi de Bere. Okay. I'm neck lemon. Enwere ihe a na-ada azụkọ na katikizim ahụ kwuchiere ka anyị na-ekwu okwu ihe na na-asị ndị be anyị na-ekwu ekwe a sị kedu ihe a ga-eme ka baptizim wee na-amịmị n'ime ha so werezi na katikizim na-asị na a ga-akụziri ya nkụzi nke okwukwe ha kwere n'ihe ha kụziere ha bịazie wee mee ezi ebere n'ime obi maka nje ha kwuchiri ndị be anyị a na-eme desis a na-ekwu na ihe a na-ekwu na awụ the simple truth ka ụbọchị onye na-agwa ya sị na ịkọtakwu ezi omume ya sị gị mba kọta die na onye ọbụla na-eme alọsị chọọ ịkpata ego ị na-asị hapụ ihe gbasara ego chọbagodi ụzọ ezi omume ya sị gị mba so ncheju na-abụ ndị be anyị ga-emecha kwetere ihe a na-akụziri ha ọ dị ha emecha kwete yes nwanne because ekwe na-ekwere ute ekwere ekwere ihe mere bụ na they will put them into subjugation agwara m gị na aka na-ebido they will go into subjugation nke bụ na ha agaghị erinwu nri leprosy ga-ejide ha
ị gaa na Baịbụl ị ga-afụ na enwere mgbe leprosy jidere ụmụ Fero mgbe Fero ewere Fero were leprosy ma akpataka gbaa Fero ịghọtara enwere ebe a gụrụ ịga na ntọala na ọdịnala ka ọ dị nze enwere ebe a na-asị ikpe ekpere na-eyo ayịga ikpe ekpere mgbe aha pụtara a na-agwa ha destin na-agwa ha na ị ga-ekpe ha ikpe ajụ then ọ ga-ese ndịrị ha leprosy which is ihe onogoro asị na Ijipt na Fero mgbe a na-agwa Fero kpọchie ntị ọ ihe ị na-ekwu na ọha nwa Fero ha kpọchiri ntị so ihe ha ya mythology ihe ga-eme bụ na the sufferings enweghị ihe aka n'ugbo ga-ebu enweghị ebe ihe ọbụla a tiri aka agaghị aga they will be subjugated to bide by ezi omume by force whether good or bad only time give it time as long as anyị abịago ọ bụrụ na ya abịabeghị ha kara inwere ọkụ mana otu anyị bịara now the life ala Igbo afụgo mouthpiece then ala Igbo will send this message to every crack because life does not punish somebody unless there is a witness. We have come as a witness. We will speak to them direct. Ezi omume, ezunori, agbana amụgha ịfụnanya. Ihe a ga-awụ the foundation for there to be peace here and harmony and acrimony here. If you fail to do so, give them time. Ha ga-ayọ nri kwashi ọkọ ndị jere agha na Iraq ga-aga ha mma. Na m gwara gị. Ọkwasịrị ego ka ha mma na ọ bụrụ ezi omume onye ezi China na-akpata ego Europe na-akpata ego ọkwa ezi omume ka ha ji aga must your own be under criminality. Anyị ji udo aga o, anyị ji udo aga o, udo ka m. Udo ka mma God. Onye egweghị ekwechitere ya nwanne nye ha taịm ọkwa n'ala Igbo ahụ a ga-eji eze kpee ekpere onweghị nni ga-epu ebe ahụ dewi a ga-eje gbagide afa tụgide aja gwọgide ọgwụ tontom ịghọtago ontiri ha ekwere n'ihe otu kwuru asị m ala sụbara m ya mama sụbara m ya sụsụ mama sụbara m ya mama na-asụ ya ala na-akpụ arụ ọ ga-asụgide gị akwa ịchaba ọcha by force ọ ga-asụ gị sụọ gị chaa ọcha by force biko ọkụ ekwe ọmụ kwuru ya ekwe ebe ọ bụ na ha asịrị ala Igbo ga-abụ na Igbo ga-afụ nwanne ya ka ọ na-anwụ na main road ọsụba oyibo ọhịa akụrụ chọrọ ị ga na-aga n'ụzọ fụ onye Hausa ọsị ya ka jikwuo ọsị ya malam ife onye Yoruba ọsị ogbeni kilode ọsị ya kilode ife onye Igbo nna aka ije what is that? Who are you? Arụmere. Nna ụlọ achọghị m ụdị nke aha biko. Ndị be anyị na-etizi ahụ atụ aha ndị Hausa were enwetachi ọrụ na Abuja gị na-ekwu. Nke nwetara na Abuja iziri na zaba ahụ onye Hausa. Ya na ihe na nke eme kịta ya aza ahụ onye Hausa enwenye ọrụ iziri. Ịchọ ọrụ na Abuja ịza afa ndị Hausa and enwere ike onye Igbo n'ọfịs ya. Arụmere Ikenga. Ike nke onye mmadụ ire identity because of corporate. Achọrọ m Igbo nke eji ama atụ nwanne anyị na-arụ nrụkasị ịghọtago na-arụ gwogwo farmers construction offices ụdị Igbo nke achọrọ m Igbo enwere ọtụtụ ndị Igbo hallucination mba ọ bụghị Igbo nke ahụ ka m chọrọ achọrọ m Igbo nke eji ama atụ divine will achọrọ m Igbo okoko enwere ọtụtụ ndị Igbo anyị chenjichara aha zọwa aha Hausa ka ha were nweta ọnọdụ ya ụfọdụ jiri aga skuul dị ụfọdụ jiri ya baa amị
ọ ihe mmadụ chọrọ ka ọ ihe onye chọrọ ka ọ fụrụ nwanne ọ bụrụ na anyị soro ụzọ anụnwa anyị soro nwe ihe ga-akọ anyị ga-enwe amị anyị ga-enwe ndị eke anyị ga-enwe ndị agwọ anyị consultants entrepreneurs anyị ga-enwe ihe nye dị iche iche ọ bụ because anyị na-ekwu ezi omume asị na ị gaghị abụ uru onye kwuru onye kara onye siri kwuru na onye ihe ọjọọ ka onye ezi omume ka ebe ọ na-eme ndị be anyị jos nọ na-ezuzugharị inwetara akwụkwọ bred instead because of that because anyị abịabeghị that's why they are shining otu anyị nọ ebe a that they are shining they will have on that bed ha ga-ezo n'okpuru bed because of their evil way they put all of them in shame they will be valueless in future nobody will remember them not even their children. Show us what you do. Don't tell us, oh, I get money from here. I want to know. When you put on as a millionaire, you cannot tell about your source of wealth. Even you may go to Shibata, come and play company, let us see, employ 1,000 people. I don't care. All for the on Facebook, Instagram, Facebook. It is loud. Nangwa dukojisini kakanga ukadol takasirai. Nwezala udo dịrị gị nwanne biko tinyegoro aka na ihe gbasara ube a ana m aga n'ime ube ahụ ete na ọ na-eju m isi ube ntinyegoro anyị more light na ube ahụ biko ọdụrụ ube nwanne abụọ eziokwu ihe o ji wụrụ abụọ kpọcha ya wụ abụọ o ji ya wụrụ below esi ọnụrụ ube nwanne agbara ọsọ nwanne anya nwanne yeah ube bụ sọsọ nlete ndị ebu ụzọ ji oji ebu ụzọ chọcha bifo ji oji sọsọ ube ihe ọrụ niile na-ebu ụzọ eji oji bifo ọcha ọcha mana ube na-ebu ụzọ eji acha ọcha bifo oji oji because anyanwụ daa n'ala ojibe oji ọkwa na ị nọ na chọcha mana ọrụ abalị ojibe oji na ojie aracha ya mana acha ịracha ube eruo ya eruo ị na-eweta mangoro ịta iweta oroma ịta mana echi ịracha ube eruo ya eruo na ọ sị gị ịba uru ị ga-aba n'uru bifo iwụrụ mmadụ ịghọ ahịa that means ị na-aracha ube na-erughị eru iwụrụzie ọka nọ mana ata ọka na ube ata ka ndị echi ịtakwa ọka ịhụwa ya n'ọkụ ma isie ya esi na-ata ọka na ndụ mba ịghọtago so ube a na-ekwu okwu ya bụ na mgbe ahụ ọ na-acha ọcha ọ bụ anwụ o ruo n'abalị ọ wụrụ ọnwa and before iri ọnwa iruo ya eruo ọnwa bụ itaizi nsị otu a nsị dị n'ala ala ịfụrụ nsị ka ọ bụ and iweta nsị ị na-idiri ikili dị nwanne nsị nsị kwe na-echiche ike ị na-ebu ike nsị apụ so ị ga-eru ube eru bifo ịracha ya ịbụrụ nsị na ị ga-eji eso gị nwanne so onye bụ ntị ka eji na-eso ihe a na-egbu ube bụ anwụ dị na ọnwa ọkwa nwantị na ahụ n'abalị ọwụrụ ọnwa mana ị ga ọnwụ na irughị ya eru na ibebe akwa ọta ga ezigbo afụfụ ije rie ya na rọ ije racha ube na ịta ube na rọ ị ga-afụ na onwe ka ọ na-adị ọnwụ na irughị ube rụta ya enwe ka ọ na-adịba so ọ naghị adịcha mma ọfụma nwere ka o si anaghị atọ ụtọ mana iruo ya eruo otu a na-ata ya wute ọka ọ na-aba n'ahụ ịghọtago ime ahụ otu iwu na iwere ezi omume apply na-eme biznes ifu na success na-atọ ụtọ because you define success ifu ka ị ga-esi multiply mana before first of all
before you nwee knowledge of commerce ị ga-ebu ụzọ nwee ezi omume ọ bụrụ na ị nweghị ezi omume ezinụlọ ya gbana ama ogefu na this is knowledge ana m agwa na theory now later I will show you na school anyị ị ga-afụ them in theory so that you will memorize them. You know how money are made. A na-akụ ọgaranya akụ ịkụ ọgaranya ọmịa mkpụrụ. So if you werezie that your knowledge of dezi omume ahụ of that commerce, you may apply in this world of ndị nkịtị nwanne Igbo ogwu. So ndị nkịtị chere ị na-achụ ego na-ata ndụ ha ọfụ na-eburu onwe ha high property chere ihe abụ agbamihe ha na-ata ndụ ha ọfụ because ị nwere ike na ya regesef na-egbu ozu. You don't even need to stress yourself. Ozu juru ebe niile ego is full of money. Ihe need bụ this your money kedu the source and channel every channel ya eji place ezi omume of value. The life itself will show you where the life keep their precious gold. Okay, go see your body. This is money. Go and use it. Ego juru everywhere. Get the buy ga nọkọta were agwụti n'ọnụ buru esi ebe a na China. Ofu akpa ahịa. Because afọ mmadụ na-ata. You will akwụghị 6,000. Mgbe ahụ anyị na-eme nwe ndị na-eje kura saa bata akwụghị 6,000. O jere ihe afọ akpa ahịa 6,000 sọsọ iro. O ji oje buru ihe a n'afọ bata. So what that risk ya what ya atụje ga-ejide atụ gị na years ụmụnwa gị n'afọ enwụọ. So what the risk? Yes, sir. Ndebe anyị chere a na-agwa ha okwu ezi omume ọ dị ha ka since ahụ ịchụwara ego naghị eme ezi omume ọ bụghị ikwunye n'ọnụ you have to involve because igwe bụ ike ọ bụrụ na anyị bụ ibu n'ọdị na dịsi ihe a na-akpọ ndị ndozi ọdịnala Igbo heritage ọ ga-adịrị anyị easy to multiply. Absolutely. Nwee voice. Mana ndị be anyị echekwa n'ọbụ ọjọọ a na-ekwu okwu ezi omume ọ dị ya ka ị ga nna ya gị na-ekwu ezi omume ị na-eme ezi omume gịnị wee mezie asị gị achụrụ ego asị gị eri na nri ezi omume ọ sị gị buru ọnụ n'ebe gwanụ. So ndị adụ na-ete egide na ihe ọ bụrụ ihe ụmụazị bekee ehihie inwe anwa tara ya rubbish ajọ omume na Switzerland ahụ ekwu ihe ga-eme gị echi egwu go to German and try ya ajọ omume go to Spain here ị na-agwa ndebe anyị ezi omume chere egwuregwu ka ị na-egwu try it here in the West and see what will happen. But why you getting the deep difficult? You want a common is something. This is you. Ndị agwara ajọ obi onye ga-edo arụsị ahụ edosara arụsị ahụ edosara ha dị go to okwu arụsị ị ga-ahụ date that thing otu aka ime obi ha dị because ime obi eji m akwụkwọ ya complete enwere ihe a na-akpọ ego arọ nwee ha na-akpọ ime obi gị ebe ahụ bụ ebe obi debi ọcha ka a na-ekwu ebe ahụ bụ ebe obi na arụsị ha ka ọ dị n'ikwu arụsị ha go to okwu arụsị ndị bekee wụ churches go to churches and see the clean how clean ọ dị okwu arụsị mean church go to church here and see how clean ọ dị go to German church and see go to church in Africa and see it how dirty ọ dị enyekwara chọọchị nke mara mma edekwa edeti onye mere ji ahụ sa ajọ mmụọ na-ehụ ka mgbe ọbụla sa ajọ mmụọ a na-abụ mgbe ọbụla ihe ọjọọ onye akwụrị ka na-akpọ gị na ọfụrụ na ọ ga-asị gị ogbuchi onunu ọfụrụ nke ọfụrụ nke onwe mgbe asị gị ọfụrụ ihe ọmara eme na ndụ gị mba ha anaghị afụ ihe ọmara eme na ndụ mmadụ ọbụla ihe ọjọọ ka ha na-abụ ọnọ ihe ọjọọ ka ha na-abụ onwe nke kpọrọ mmụọ ndị mgbe onye ụwa mgbe m bụ onye ụwa ka m gwara gị ha ọsị a ga-afụrụ onunu a ga-ekpochi nsị enwerekwe mgbe m na-afụ ihe ọma ọbụla a ga-afụ ego ọjọọ ọbụla na-afụ ihe ọjọọ na si abigo na-akpọ na agwụgwụ na-atị biko and achị bụ ga-akpọ ha gị n'abalị mgbe ụjọ na-atụ ị alahụ gbara n'abalị ahụ chi efo abachara m aza pantị m ị karịcha ma ọka ibute eskavetọ a ga-eji ekpochi ọzọ a ga-egbochi onunu na ego a ga-eje ndị anwa mmadụ ụdọ ka ntị magide jigiji chi efo nwanne si ebe ahụ pụta akwa ihu ịmụ anwa ba ndị a n'aka ịpụgo na line mkpụrụ eziokwu adịghị ndị a n'ọnụ ogbugbe eziokwu na anwa ahụ agwa onye kọ nke ya gbaba
ịgbakwa na onwe na be anyị